ga-emeri unu n'agha Simba o Simba Nwachukwu Simba o Ekwensu ga-emeri unu n'agha Simba o Simba Nwachukwu Simba o ndewonu ụmụ Igbo niile afọ m bụ onye ozi CMS onye m n'akụkụ onye ozi akaụntụ bụ afọ m otu aka ọ dị n'ụbọchị nke taa anyị wetara unu akụkọ ife nwere ikpere unu bụ ekpere n'ihi na ọ dịrị anyị izi n'obodo a ebere ka abalị ikpere unu akamso join ekpere n'ụbọchị nke taa rakapasi chapazotwa chakapotwa sakanona babuzwa ndozi ọbụla ji ya ata efere iji ata efere fire ebe ọ gbara ha nọ ya ha na-eji mmadụ mejọsi na ha jiri mejọsi na Holy Ghost fire ha nwụrụ ọkụ enu nwụrụ ọkụ ana nwụrụ ọkụ enu nwụrụ ọkụ ala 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 nwụrụ ọkụ enu nwụrụ ọkụ aba na mmụọ ọ bụ na ụmụ nwaanyị niile ndị kefuru ebe pastọ Wilson ji ọnụ na-asa efele ya nwoke were ọnụ saba efele were ọnụ saba efele unu anọ n'ugwu unu na nda na nna west akụchụba Holy Ghost abanna m ọzọ ọ bụla dị mmụọ na-eme ka mmiri okogbu bifo milo ọ bụla dị ya ana m asị Holy Ghost fire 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 ogene iberi bara adage osimnaka ara bụ ọkwa gị anya ndewo na ụmụ Igbo niile iwe wele unu na apụrụ na mmụọ ka ọ dịwa ụbọchị ọzọ ka ọ dịwa n'oge izu ụka ọzọ baga na ekpere Wednesday ka anyị tinụ na ekpere n'ihi na ọ dịrị anyị ize ndewo faya